Oyi na dọkịlị bi o nwanyị lọdụ e. Lolololo kokoko. Ngananyu n'ọgbọnọ mmanwụ anakaza. Ọbala gidigidigidi, anụmụ belu belu. Womelikolobịa nwa ọgwụgwụ amakwa. Emmanuel nwa ọgwụgwụ amakwa. Womelikolobịa nwanne m. Egwu na-eme ka ngwalụ unu bụ maka omenala, omenala n'ụka, ụka na omenala. Onye dị ibu ụzọ wee bịa. Ajụjụ m na-eme ka njụwa unu ndị Naijiria, ụka na omenala ka m na-ajụ unu ka mmali o, onye bụ ụzọ wee bịa. Asị m kwube ekwube, mmekwu na-abụ omenala, maka na anyị nọ n'ibe, anyị nọ ibe nwe anyị bi n'ibe anyị bi tupu babụ ndị ụka wee bịa. Wọrọ ndị ọcha wetara ụka riririlikolowa. Ndị be anyị si na omenala na-anwụrụ anwụ. Nke izizi na onye jele ije bụ ojesi ọnaba biya. Onye jele ije ga-analili ma onye ọbịala ibi ya na ị ga-ebi ibe obi ya bụ na emesịa na-emechasịa nị na ụka ga-ana na omenala ga-adị ibe ọ dị, maka na ọbụbụ omenala ndị na-eduru edu n'ụlọ, omenala ndị na-eduru edu. Ọgwụ anya ya ka nọ n'ilo zeme. Ndị ụka si na omenala ga-ana nwanyị. Kedu ife omenala ga-eji kwụsịzi ha, ebe ọ bụ na ibe niile anyị ji eme omenala taa babụ ndị ụka na-emesi emesi? Ogene ndị be anyị ji akwado alụsị, ndị ụka na-eti ogene. Ebili ndị be anyị ji agba agba, ndị ụka na-eti ebili. Ududu ndị amosu ji eji izi, ndị ụka na-eti. Akwa ebelisi anyị ji agwa oke agwụ, ndị ụka na-eti akwa ebelisi. Ba na-eti ikpe itele, ba na-etikwa akwụ na-eche enyi. Babụ ndị ụka na-agbakwu aba, babụ ndị ụka abụba aga ọgwụ gbowo ya dị n'iche n'iche. Wee tụa gbajani na ibe dị iche na ụka na omenala. Agbachasị egwu nọ n'anụ ugwu, agbasizi egwu nọ n'anụ ugwu. Ndị be anyị si n'ọgba na ya bụ ube egwu ya ememe nsugbu anambara. Omenala na anwụrụ anwụ dilu. Kedu ibe unu na-agbala ọsọ? Kedu ibe unu na-agbala ọsọ? Kedu ibe unu na-agbazila ọsọ? Kedu ibe unu na-agbanalị n'ụka? Kedu ibe unu na-agbala ọsọ? Maka na omenala na-egbu mmadụ. Ọ na-aga mmadụ mete nsọ ala, o tinye isi n'ụka, maka na omenala na-egbu mmadụ. Onye butelu unu ji agbala ọsọ? Kedu ibe unu na-agba ya alịlị? Kedu ibe unu na-agbala ọsọ? Onye mesị ya nsọ ala, o tinye isi n'ụka. Ọ bụ na mmadụ emeghị esi obodo, o tinye isi n'ụka, gwa ndị fada n'anya na-achọ dị mgbaghalị. Ka mgba unu mgbaghala dịrị ọnụ n'ime ụka. Ịmara ime ị ga-enweta mgbaghalị o, ijebe ebe onye imebiri ibi ya n'ụlọ, ilusi ya bi ya isekpula ma itinye ọjị na vele ka ihe anya mgbaghalị kọlụ ya iri mmeri wabụ na ọgbara agolu gị. Okwete okwete ekwete na ọgbara agolu gị ịnara. Ka ịmala ime inwe gị ezi mgbaghalị o, maka na ọ bụrụ afada ka imebiri iri ya nye, maka na ọ bụrụ ụka ka imebiri iri ya nye. Ololo egwe ndị na-emechi Chigwu balị n'ụlọ kpọchite ụzọ, si na ibe onye meteli na ndụ na anyị ya ka ọ ga-eji bụ, na anyị ya ka ọ ga-eji bụ. Ndị dị udeludelu udeludelu udeludelu. Kedu na ibe ọkụ ji wee gbawa otu mgbali? Kedu na ibe ọkụ ji wee gbawa otu Ọnịcha? Nke izizi bụ mmemme ye nne na ajụrụ ajụ wee libe elibe. Ọ bụ na mmadụ ajụrụ ajụ wee libe elibe, ya butela ayara ya anwụrụzịa wọ́n gbuli ipete sie n'afọ ibe gbula anyị gbalịrị anyị n'afọ. Wọ́n ya bụ na-ekwere ọgwụgwọ n'oge. Onye nwere ntị ọnụlụ ndụmọdụ, onye nwere uche ocheghelie na ọgwa nna ya ka nọ n'ilo ibe abeko oyibo gwali yibo rie ibe wọ́n abeko oyibo gwali yibo rie ibe wọ́n iji nwe ụbalata mba abụ Igbo banyị kpọrọ ya bụ ori. Ka m gụọlụ unu: pickpocket bụ ori, stealing by three, breaking and enter. Nwanne ya bụ ọbụlarị obuba kpọrọ robbery, ma armed robbery, embezzlement, bribery na corruption. Ogbu bụ hoarding, nwanne ya bụ profiteering. Ọ bụ Igbo ma ncha bụ ori ori. Abụ Igbo kpọrọ ya bụ ori. Unu anụgo n'ọbụ abeko oyibo kwara yibe ori eyibe wori iji wee nwụbalata aba omelogwuda nwanzuba Anambra iwe iwe egwu omelogwuda nwanzuba Anambra ido ibe ji si na agbụla dịzi igbe ata aja n'ụlọ, ibe nji si na agbụla dịzi igbe ebula ọnụ n'ụlọ bụ na Ejidike bụ red bụ onye agbụrụ, highlife bụ red na aba ngwa bụ onye agbụrụ, awaledisi bụ red n'otu Ọnịcha bụ onye agbụrụ, Ugeda bụ red n'otu ọcha bụ onye agbụrụ, Ugeda bụ red n'otu ọcha bụ onye agbụrụ, Madam Keti na Naija bụ onye agbụrụ, awalọbụba na Mkpọ bụ onye agbụrụ, obuba kpọrọ nwa bụ eze bụ onye agbụrụ, Chibro Supermarket n'otu Ọnịcha bụ onye agbụrụ, Diko Supermarket n'otu Ọnịcha bụ onye agbụrụ, Solo Supermarket n'otu Ọnịcha bụ onye agbụrụ, Tieli Eastern Shop Enugu bụ ndị agbụrụ, Tieli Eastern Shop Enugu bụ onye agbụrụ. Nyeka nji si na agụla dịzi igbo ebula ọnụ n'ụlọ, nyeka nji si na agụla dịzi igbo ata aja, si na bread bayi bayi wenyeje na economy edozie, sizie na bread bayi bayi o wenye na economy edozie. Omelogwu danwansuba Anambra ozemigwe obele onye na-atọzi bread. Egwu nna m o, mgbịlịgba na-amarụ n'ezi na-atụ egwu, mgbịlịgba na-amarụ n'ezi na-atụ egwu, mbịala mbịala na-amarụ oke uzeme ibe nyere onye si na chi enye nugo osisi tigbulu onye ka ya n'okwu nugo mmiri lili onye ka ya okwu. Ọ bụ na chi onye adịghị wee gba izuzu ịmagbụrụ n'ibe a na-agbakụrụ imi ya eme, chi onye adị n'izu n'ibe a na-agbakụrụ imi ya eme ya banwu na ọbụ mmadụ n'okolobịa na-enye anya na chi ya malisie n'ụlọ. Omele okwute nwa nsuru Anambra. Ịbịa problem dị too many, problem dị so many. Mali mgbe ndị ọka ji kpụva egbe, kpụva egbe. Mali mgbe ndị ọka ji kpụva egbe, gọọmenti epenwuru attention. Ọ bụ na gọọmenti meruru ndị ọka anya baka akpụbago automatic rifle inugo. Mana ndị be anyị na-eche ndị ọcha, ndị be anyị na-eche ndị ọcha, ndị be anyị na-eche ndị ọcha. Zena anyị bụ ndị ojii tọrọ atọ. Problem dị too many. Anụmụ mbọchị anyị nọ n'agha, oge anyị nọ n'agha Biafra, wọ́pụ necessity butere invention, wọ́pụ necessity butere invention. Bịabụla anyị nwere n'ogbu n'igwe, emezila ogbu n'igwe na ifefefefe anyị menyefula anyị n'ogbu n'igwe ma nye nụsizi ọgwụ pụtazie ogbunigwe n'igwe ka ọ nago. Gọọmenti epenọzi attention. Ọ bụ na ndị ọchịchị merụrụ ogbunigwe anya, ọka abụgola international weapon. Mana ndị be anyị na-eche ndị ọcha, ndị ojii na-eche ndị ọcha, ndị be anyị na-eche ndị ọcha. Kedu na ibe na-eche na-eje dị anụmụ mbọchị anyị nọ n'agha yi? Ọ bụ na-ekute mmiri na ogoja esi anya n'ọkụ, mmiri na-aghọrọ nnu. Eluzie mgbe eji mụsị ọgụ wee jụọ mmiri ogoja ọtarigo nri oru mmiri ogoja na ọtarigo nri mmiri n'ogu na-eme nnu dị ka ọtarigo butelu. Ndị be anyị ga-eche ndị ọcha, British ebe butela anyị British sọ abịa jụ ọzụ ụmụ ogbenye elu iju afọ, abịa jụ ọzụ ụmụ ogbenye elu nri. Petrolu chibunyela anyị neni, petrolu mmanụ chibunyela anyị n'ụlọ anya mọzi ibu unu na-eme ihe eme, anya mọzi ibu unu na-eme ihe eme n'ụlọ mmanụ ndị chibunyela anyị na nkịtị. Kedizi ibe anyị na-eje? Kedizi ibe anyị na-eje? Problem dị too many. Agụ na-agụ anyị, agụ na-agụ anyị. Ọ bụ na Chukwu ga-alụla anyị ọlụ okwu na agwara m unu ya mbụ, gọọmenti ekere dị serious n'ọlụ ugbo. Gọọmenti ji ọlụ ugbo ebuli egwu. Ọ bụ na be weta ego ga-enye ọlụ ugbo, benye ihe ndị millionaire farmers, benye ihe ndị millionaire farmers beweli zụba ọkụkọ, zụba efi, zụba efi, beweli zụba ụmụ anụmanụ. Onye na-eliro nri ya na-eliri anụ. Agụ na ji ndị be anyị ji eliju ọrụ. Onye na-eliro nri ya na-eliri anụ. Onye elu ugbo nọ na village na-abụ alịrị n'ọbụrụ ego ga-eji rụọ ọrụ ugbo akpụ olololo. Oyi nwa m nwa si Anambra pụtaba na onye ọrụ ugbo na-abụju anya, onye ọrụ ugbo na-agbagbu akwa, onye ọrụ ugbo na-abụju anya. Omelikele anyị bụ oke ebili atụha.